highlifeng.com. Omoo Mmaku onye nwe gbọkọ mba bịa Igbo danu lọnụ mo na Chukwu kelekwa kelugo welugo wemeleze nnụnụ na nwere ife aka na-eme n'ime ọfịa ejito ya o ndị magọsalibo aka na-eme ọkọ dị mma o ndị Chukwu kwunyele n'obodo Kabanyele obodo aka ya ka anyị na-ekwu ojibi fasa n'ọkpali Igbo bịa gwu m okwu Kabanyele ife na-egwu n'egwu nwa fasa n'onye nwe egwu ojibi nwa mama n'ụfọdụ kpalumego Igbo Imezanya n'egwu ka ndị webilelu Echukwu nyelu onye nyaji senite Ife niile dị n'ụwa na-asigodi ụmụnna m ka osisi onye ga-adị Ife niile dị n'ụwa nwere oge Echukwu nyelu onye nyaji senite Asị n'onye akpọlezo mọgọ n'ụwa Imezanya n'onwe ifoji bulezo mọgọ Mama, ife Ewu na-etili ndị na-eme ọgọ salibo Chukwu gọzie gị n'ụwa gọzie nwanne ya nyere ogbenye ka na Chukwu ya gọzie gị ọ bụ na Chukwu kwunyere yi n'ọkụ gbamgbọ kwunye mmadụ ibe gị na-etokosadio ụmụibe aka na-eme ọgọ mele ya ọkọ gbamgbọ mele mmadụ ibe gị aka na-enu onye meji echi dị ime mana afụgo m ndị mere ọgọ emesala ọgọ febụlụ ọgọ wa afụgo m ndị akwụnyelu n'ọkụ ọkụ fanwube nwufe bido meghelibezelio anyị ga-eji mgbagbu were lọgụ anya ga-eji na na-eme lọgọ bọgọ bọpụta wee si n'anya gaghị mọkọ ma Omoo Mmaku
n'unu ama maka onye nwe ụgbọ ọka mgbe tie mụ na ego igbo o ji bi nwanne m onye na-adịlị mma iwe onye nwere ego mebele n'ụwa n'ụmụọgada funu njọ emele nwe malife ọgọ kwụgwọ ọgọ imela n'ubi n'ofe obulu gbanyọfịa mana ọgọ ya dịla onye mele ọgọ ndị na-eme ọgọ salibọị ojibi ọgbalịbụ onye nwegwe ka ịgwa ndị Igbo bụ ka panụlụnụ yes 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 awe nwade eweli ya gaba ọmụ maka onye nwegwe ife menefo ololo ọmọgọ salibo Ifaku ife nwenwe ife menefo yenu anyị nọ n'ime ya onye melọgọ nọzi n'okwu mana okwu m gwara ụmụ Igbo onye nwe lọgọ mebe ọgọ maka na aka melọgọ ya ogologo ndụ ọnwụ ụzọnwụ ogbenye afụju anya ọ bụlụ na ọkụ ya na-enwe nwụọ mụnyela m akụkọ afọ ụzọ maka mgbe ọkụ ya ya nyanyụ iwelu nke m owefu ụzọ ọfọ nna ga ọlụ ndị na-eme ọgọ ama ọgọ mmelụ ya egbu mụ ọ ga-ebuzo na imela ọgọ duo enu anyị nọ n'ime ya enwere ndị chukwu delu n'afọ ya akpata ego ọ bụ n'afọ akpata ego n'afọ ya agọzi nwa ogbenye unu afụgenu sadi maka na mmadụ ka chukwu ji agọzi mmadụ onye melọgọ nwụrụ ya n'oge amaka ha ụfọdụ amalọ kese m ọgọ bamesali ya ọgọ febido kwuwelibe ndụ vanetọnụ vaneme mkpọtụ ọgadi na-emife papedi onye imeji na ọgọbọ ọsọ mma onye mela ya ọgọ kene ya lugo ekene onye gwọla kidi ọnị n'ụwa na-agagụgba dị na onye mele ya ọgọ ka ume ọzọ ọnị n'ụwa onye imeji na ọgọbọ ọsọ mma itekiri pokompo itekiri pokompo itekiri pokompo itekiri pokompo itekiri pokompo ọkọmbọ yes gede buloko mbomo kanjeke na kane moko doguo kanjeke na adresse indesiamo obodo kilibe no mmawo na mmawo na bia obodo kilibe no doguo nwandu beza bia ike mmadụ tonesiamo CEO highlifeng.com ebe ụmụnwa na-agbalị egwu dị mma ndị egwu ikpunyelu n'ọkụ elika ndị egwu na-alacha aka ebube ndụ beze gaba n'ilu
na Omoo Mmaku kenele kiye hey heba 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 imana ndilo na mu ya mo mgbe nọ n'ime village nọ na Nleka pamala na Chukwu ya punye gị n'ọkụ maka na ọnụ mmadụ abụla ọnụ Chukwu ya obodo kilibenu mmanwụ kilibenu ebube ndị beza bịa agụba ndị na-eme ọkọ ma agụlọ yo mmalụ na onye mpịa anya agụlọ gụọ oji bi ọgbala Igbo bịa solomu ka ike n'odogwu maka na aka na gbọkede bụ alụsị oji bego Igbo bịa kene enwere obere nweta Chukwu dị n'elu wee na-eme ọgọ na-akpa ya le ọlụnụ ma ọ na-abụ chi ezi nwokolie nkwa Chukwu kwere nwokolie emesa nọ ya akpata ego ma n'inezi anya na o mesiri ime obi n'igwe nọ n'ọlụ ọ na-abụ chi nkwa Chukwu kwere nwokolie akwa gị bụ managing director ilifeng.com ebe anyị na-enwe anwụli ọkwa na n'ọgụ ka iseje anagụ ka dị n'Enugu mana Abuja ka ijelu wee kwechili ebi na-atụle ego oyibo na-ekwunyeli gị enweli ifeanya emele ego oyibo onye nweli n'ụwa na onwere ife ọgaranya nwere ego nwekwezi omume ọnọbụchi ọlụnụmụ Jonathan ezi nwokolie eze ọmọgọ nkwa Chukwu kwere nwokolie ize ọnọbụchi ọkwa na Mmaku ka iseje nke dị na n'ọgụ ọgụ dị n'Enugu mana Abuja ka ijelu wee kwechili ebe ojelu bulu ike nnukwu ike obodo kilibe nwandu beza batago kenelu mole akoyo ọmọbidi ya Mrs. Kalista Tilonyokoye nwanyọma Chima nwa dada na South obodo kilibenu mmanwụ dele mba nọ natago nwandu beze ekene lumu ikingi odogwu Kidi maka eti million nwa dị mma nwandu beza batago egwu ọkọmba bịa yes onye kpọlụ merụra imezanya na onwere ifo na-eme obodo maka ejiri ọnụ etinyazi n'ofe imezanya na ọgaranya bụ omume nna mebụla egwu ọkọmbọmụo kajeke n'isapụlụ kwọbụ akidem kanụ bịa omeọgọghị ekene kenelu m
Haiti for the nakoko ye mong. Ogbe viti nyeleze. Kame nagunese nine ni fedem. Onya neto dogo. No weli pane melo bodo. No dogo abulo gai nemu. Enerea umibe. Akana zumo kwenya. Omogo salibo. Ndi bunyelu noku na parili no. Gobo zindi na tunapupo. Prayer point mo kwenya. Ine melonye ma melonye njago. Otune mogo. Ebu benwa kole bili. Ndi tiyolo na kulilina. Ndi na kugwa nongwa nongwa. Otune mogo. CEO Dinaco Communication Here Medical Prayer point to Momenya Omoo Mmaku kenele yo Otune mogo gapanilo Ndi lafuna yo mantie Esono nyengwegu ochibi nwa mama ima negwu bakolum. Egwu manabani de mmiri. Enwele obele nwando ọrụ jide ebube. High Chief Francis Chibeze Okalie. Kedu femchi malodogwu n'enu ụwa. Cash money onyego. Ego Igbo na-ekwunyeli. Kwagebu Managing Director Cash Money Investment Nigeria Limited Cash Money Collections Yana Ladies Yes Okwanya Keji Malodogu Power Ofonna Gologi Nenu Ochobo Funya Funagi Omala choba wane madugo Inezanya noma malata Cash Money odogu Onye mweli nenu wano mwepife Ogala nyamwelego mwekwezo mwe Cash onyego Cash Money na bode sinima Obele mwasini dembili Cash onyego Obana Lagos City na chulego Achonego Atatu patataki Onye ogologo adezizo n'ofia Omoo Mmaku onye nwe egwu bịa lọzọ Ego oyibo na-ekwunyeli gị Ịchọlọ ka nwanyị gị dọgọ n'anya Ka nwanyị gị dị ka nwanyị sadio Jekwulu Cash Money Collection Aka na-elebu uwe dị mma Ebuboluku jide ebube Omoo Mmaku keneli Odogwu na ya adịghị mma Ebuboluku jide ebube Icheba Cash Money Collections Ilute Lagos chelu Dongwa gebi gejo Ilute na Balogu Market Island yo Twaba Cash Money Collections Aka na-eme bọgọ dị mma Oji ladies wear mogo Ogamaka Lele Omogo salibo Umunna wezo akwa Ogamaka maneduwa Ebe yo Aka neme ọgọdị mma Ife menu
ekene lumo Francis Chigozude You Franco General Investment Nigeria Limited Ogbefi Dika Kondo Biago Wanu Nagunese Mmaku Kingdom Kiseje Ala Nazunwa Obodo Kilibenu Nwoke dị mma Kosi di kose yego ya Kose nyele ndo benyaka Obodo Kilie Ala Nazunwa Ogalanya Omoo Mmaku kenele Mela Bogabo Ife mena kimanjo Ezu mokolo Duku goze mmadụ kpatego Biko kilota ndị kama Onye nwere ọgọ melia n'ọga maka Ọ bụ na onye melo malo Ololololo Obonye ka mụ na-afụo Obodo Kilibenu mmọnwụ Kilibenu nwoke teghete Ahịa na-atụ nwa bịa Efu mokrobịa na Agnes bịa Mmọnwụ onwego n'ebe Yoyoyoyoyo Ahịa mmọnwụ onwego n'ebe nwede nye nwego ọkọmbọ Bịa Ọ bụ onye ka na-ekwuzi maka ya Moses Chuka Ochi Mbadike Yes Eze ndị Igbo na Nnewi yo Mmanwụ nwegwo na akpọkpete bịa Ezu mokrobịa bịa Ọgọ Saliba Ọbala Mmaku bịa Ọgị melemelika Mgbe ịkwalụ nna ya Ofu kanoko bebi Obodo ekwelugo Agụba ndị na-eme ọgọ Ọbala Mmaku bịa Delu Mgbakụkọ daba osimiri o Mabala ọkụ mọdụ yoyo N'oge eselu nene Udogwu na China Obodo Kilibe Nwandu Beza Batago Imalugo fason n'onye nwegwu Obodo ekwelugo nọ n'ụwa Onye smart ọkwe nọzi ya Ugo na-adịghị emife papedio ma ncha Nkwachukwu kwere nwoke olie Munyele m ọkụ ma ọ bụrụ na ọkụ ya na-enwenwu na mụ ya ekene Ego oyibo na-ekwunye n'udo Ọgọ maka mma Onye jolite tesala onye nọ n'ụlọ Onye si matike n'elu mobi rice oti gbadalụ Ịnanya n'onye nọ n'ụlọ nọzala onye jebelu Yo ai anawayo ayo Nwandu Beza anata ego Ọbịa Ọkọm Yes Anya na Omoo Mmaku onye nwe
nwezo agụ ọgamaka mma n'elu ụwa ego ọbanye aka ndị m ọgọ dị mma ife mmeri unu mụta